100.7 ihe na-achọ n'elu anyị bịara hụsi ya n'ala Eko FM buru bata akụkọ ntụsa ozi ka o si dị mkpa ka ọ na-eme anyị na-enyekwa akụkọ egwuregwu ma na-ewetakwa ihe omume ojezuru obodo Ifeọma batala Owerri ọ na-akpọtụ n'ala Owerri ọ na-akpọtụ n'Owerri anyị ọ na-akpọtụ na nọmba 4 Ajoku Street nke nọ n'ala Owerri ihe a na-eme na Eko FM akụkọ egwuregwu nọ na Eko FM Igbo segment, English segment and Pidgin segment onye jiri efife bịawa anyị jiri efife bịawa Eko FM abịala n'ụwa ihe ọma batala n'ụwa Echo FM. Echo FM 100.7, the fresh news people. It's the sound of the city. Echo 100.7. Sweet music only on your favorite radio dial. Echo FM 100.7. You love music? You love Echo FM 100.7. Echo FM 100.7, the fresh news people. O kwuru onye kwesịrị na ebe ahụ maka na ọ bụ anya na-ele zamzam ka eji ele okwu na-aga wam. Ị chọrọ ime ihe na-akpọtụ n'obodo anyị abụ Naijiria onye kwuru nke o kwuru na onye mere nke o mere mgbanwanna jiri nnọọ nwayọ sonyere Uchenna Clever ọnụ nwa garama ya zụziri nke ọma na nwaada nwoke ọcha Clara onye eze mkpọga n'ihe omume nzukọ ume Igbo na Eko 100.7 ma o jiri ala nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ site n'ụbọchị Mọnde ruo ụbọchị Fraịde ọbụla ka ha nwee ike gwazie gị o siri mee. Ịchọ ịma ihe na-eme n'obodo anyị abụ Naijiria agala na nke ịma sonyere ihe omume abụ nzukọ ume Igbo na Eko 100.7 ka ị nwee ike nụrụ ka kpọrọkpọtọ si gbazia n'ihu enyi Ngwa jizie gwa ndị ya adịghị. n'ala nụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba m ihe riri n'ikpeazụ gerenụ ya nnọọ Igbo mọrọ m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ
bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Mọnde bụ abalị 24 nke ọnwa 11 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha. Tata bụ Nkwọ. N'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m, Uchenna Clever Ọnụọha, nwa gara mmanya zụziri nke ọma bọbọ nkịtị n'onwe ya, nwoke na-agba mbọ ka ike kwere ya, mana nwaada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ odogbo. Clara nwoke ọcha nọkwa n'ebe a n'ụtụtụ a. Clara kelee ọha na eze na-ege ntị nwaanyị ọma. Igbo ndị ọma, Igbo dị samsam, ụtụtụ ọma nọ na bọọla chunetela ole otu unu mere eji maka na arụsiri ne kasị m ya gaziere unu sika onye chiri ya zere ndewo nọ. Ndewo ka ọ dị nwaanyị ọma. Ịnụ nanụ ka m si wee kọwara gị. Gịnị ka ị kọwara? Izu ụka akpụrụkwala n'ofee. Anyị agaghị gagbuo ya bụ mmiri dịka m si wee gwa gị na ị ga-anagide na ya bụ mmiri anyị ga-eguzi ya ụbọchị ndị Eko FM ga-eme. Chere ka nkuchi ihe m chọrọ ikwu Clara nwoke ọcha, please allow me. Ụbọchị ndị Eko FM ga-emezi mmemme ncheta otu afọ ha gbarala ka anyị ga-emezi ya bụ, anyị ga-eguzi ya bụ mmiri. By the way, achọrọ m iji ohere a mee ka ị mara na dịka anyị gara ojezuru obodo n'obodo Ụmụnkwụ dị na kansụl ime obodo isi ala Mbanọ nke steeti Imo n'ụbọchị Satọde gara aga, o nwere one lady, ama m onye ọwụ, fair in complexion, dị plumpy, bịa nnọọ lee written note, ihe o dere ebe ahụ awụ ihe m ga-agụ na kpefega m ya n'aka, mana nchịkọta okwu wee bụrụ o mere ka m mara na ọ dị interested isi anyị aga igwu ya bụ mmiri. God, no problem. Uche ihe mere gịnị ya ga-agazi? Ọ gbalịala nwaanyị ọma. O nweghị mgbe nwaanyị ahụ kwuru na gị eso na ọ sị na anyị ọ chọrọ onye ga-eme anyị onye atọ, masị ya hapụ kene ka ntụle ya bụ okwu. So aka nọkwa m na-atụle. You understand? Nwaanyị ọma ịgbalịala nụ ka gịnị ya bụ ọgazi ga gwuo mmiri ahụ, nọ na. Clara, you are getting me wrong. No. You are getting me wrong, honestly speaking. Ihe mere m ji sị gị you are getting me wrong. O nweghị mgbe m kwuru na gị nwee sozila m aga. Thank you maka iweta replacement. Nna ịgbalịala nụ, carry go. Carry am. Emekechala m arrangement maka mmiri anyị gaji igwe. I know how much ọ kọstọrọ m, so ị gaghị ekwe ka ego m laa n'iyi, please. Somebody's there. Please. The fair plumpy girl. Oh, when they not show you interest. Not that I grant them their interest. No. I beg, bring and make I sign am. Make I give the paper, make it sign. Are we here signing? No, we here mama gave my in your consent. See, yes, if you want. Go ahead, though, because you when you want, but okay, I be no. Mbendi Eko FM game me. Ncheta otu afọ ha gbara. 7th on 7th. Call 21st. Ndị ka ọ. I ga-ahọrọ 21st. Ka anyị họrọ 21st. Nne na ihe ọ na-ekwu. Biko kwado onwe gị 21st gị ewucha na ụlọ mgbasa ozi Eko FM. Ọ dị ego. Ya wụ nchịkọta okwu. Uche ike ga-agwa I'm tired of you. Please leave me alone. Kedu ihe mere iji adị tired of you? All this your promise and Kedu ihe mere iji adị tired? I fell on again. Yes. I have not. I have not. Uche, your shame, they shame me. I am losing it already. Uche, your shame, they shame me. Kedu ihe mere iji adị tired of me? Plumpy, fair. This one, plumpy na fair. Jiri mere gị Uche. Carry am go. I don't interested again. Besides, Uche, enwere one guy ọ nọ ihe ahụrụ m na Ụmụnkwụ. Hey, Uche, this boy is fine. Oh, fine. They, huge. Nke ahụ nwere mata ọdọ. No be our onye nke ikugu. Onye nke nwere na mata ọdọ. See this guy. This guy was so number mo. Remember I'm the number ni. Come on. Ọ dị Igbo mọrọ nze ma ọzọ n'ụtụtụ a na-abịa ịbịa gbuwe oke ọbụla anyị ga-eleba ya anya bụ isiokwu agbadoro ụkwụ n'okwu Orji-Uzor Kalu kwuru aka chịburu steeti Abịa bụ onye bịara nnọọ kwuo na ọ bụ ụfọdụ ndị ndọrọ ndọrọ ọchịchị politicians na-akwado ndị ọkpa egbe bandits enwere n'ala anyị, na ọ bụ ndị politicians ụfọdụ some politicians ha nwa na-efunye ndị ọkpa egbe bandit nku nke a ka Orji-Uzor Kalu mere gịnị kwuru. Anyị wee na-ajụ gị n'ụtụtụ asị okwu a Orji-Uzor Kalu kwuru omi ọdịna ya maka na ya bụ nwa amadi bịara na-arụtụ aka na-ekwu na ka ọ dị
na ụdịrị ihe a na-eme ugbu a n'oge ọchịchị Tinubu na o mekwara n'oge ọchịchị Jonathan n'ọkwa otu ndị ndọrọndọrọ ọchịchị a sikwa bịa kwado ndị ọkpa egbe bandit ele ọchịchị Jonathan ịyasịa ya na ha amalitekwala ọzọ n'ọchịchị Tinubu. Anyị wee na-ajụ gị si Okwu Orji-Uzor Kalu kwuru ome ọdịnaya kedu ebe ịkwụ akpọ n'ihi ya gbapụ ya ọsọ. Gaa na Facebook anyị zibatara anyị ozi onye na-ezibata ozi gbalịa gbuo ya nkenke. Ọ dị Igbo mụrụ nze ma ọzọ na-abịaghị bịa gbuwe oge ọbụla ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akwụkwọ akụkọ Vanguard. Gezie ntị. Ụmụ akwụkwọ 50 n'ime ụmụ akwụkwọ ndị ahụ atọrọ n'otu ụlọ akwụkwọ Katọlik dị na steeti Niger agbafuola gbajekwuru ndị nwe ha ka otu jikọtara ndị ụka Kraịst bụ kan kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Tinubu esiola aka n'ala dee n'ire ikpochapụ ndị ọkpa egbe bandit ma weghachi udo na mgbago ugwu ala anyị. Ndị Igbo ga-akwado Tinubu n'ebe ọ buru ibu n'afọ 2027 ka dibịa agụ kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na o nweghị mkpamkpa ọbụla ndị ọkpa egbe bandit kpara n'obodo Ọzọbụlụ nke steeti Anambra ka ndị uwe ojii kwuru. Gọọmenti steeti Cross River akachapụla akpụkpọ ikike pamiti ha nyere otu mieti ala na steeti ahụ ịdị na-achịgharị na ya bụ steeti Cross River. Ya bụ mmadụ 38 38 people atọrọ n'otu ụlọ ụka ọwụ dị na steeti Kwara enwerela onwe ha bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mara na ihe unu ga-eme gbasara oke ogbugbu a na-egbu ndị okpukperechi ụka Kraịst tupu ya aghọọ ihe ọzọ ka Bishọp David Oyedepo gwara ndị okpukperechi ụka Kraịst. Enweghị nchekwa, ọ bụ ndị ndọrọndọrọ ọchịchị na-akwado ndị ọkpa egbe bandit iji kụwasa ọchịchị Tinubu ka Orji-Uzor Kalu kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ya bụ mmadụ 38 38 people atọrọ na steeti Kwara bụ ndị merela onwe ha ka ọ dị ugbu a anọrọla n'obi ọchịchị gọọmenti steeti Kwara nara ọgbụgbọ. Ntọrọ a na-atọrọ ụmụ akwụkwọ chọọ enyemaka maọbụ gbaa arụkwaghịm ka otu pati PDP gbara Tinubu bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mkpọrọ apụta atụrụ Nnamdi Kanu gosiri ịkụ afọ n'ala ndị ndu anyị kọrọ ka Peter Obi kwuru. Shetima agaala mba Angola ije nọchite anya Tinubu n'otu ọgbakọ ọwụ akpọrọ AU-EU Summit bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Tinubu enye n'iwu ka ewezugacha ndị uwe ojii niile na-eche ndị agha ha kacha ada ụda n'ala anyị nche. Naijiria agaghị ekewa ka nwunye onye isi ala Tinubu bụ Remi Tinubu kwuru. Tinubu anabatala ka ewere mmadụ dị 30,000 people n'ọrụ ndị uwe ojii ala anyị
dịka o wepụchara ndị uwe ojii na-eche ndị kacha mkpa nche n'ala anyị bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na egburu mmadụ karịrị 30,000 over 30,000 people n'ihi ọchịchọ Nnamdi Kanu na-achọ ka e nwee Biafra ka Orji-Uzor Kalu kwuru. Mmemme ekeresimesi ndị uwe ojii amachiela igbe egbe ọkụ knockout na steeti Imo nakwa na steeti Plateau. Steeti Bauchi akpọchichala ụlọ akwụkwọ niile nwere na steeti ahụ n'ihi ọnọdụ enweghị nchekwa. Bụcha nnọọ akụkọ ndị dara gbemgbem yọm yọm tim tim cham cham klara klara na akụkọ akụkọ Vanguard. Uche o ka o si aga na steeti Bauchi ihe ahụ gọọmenti steeti Bauchi mere I think all the rights for now. Ịkpọchi ụlọ akwụkwọ ndị enwere ebe a n'ihi gịnị enweghị nchekwa, insecurity, ịhụ na awakpuola ụlọ akwụkwọ dịgasị iche iche, akpọkọrọla eburula ụmụaka n'igwe, ọwụdị na a na-abịa were otu ma abụọ eburula ha n'igwe gbalaga. Ọ ka mma ka otu ọkpọchiri ya ka a marakwa ihe a ga-eme iji hụ na ewetara nchekwa na ya bụ steeti tutu ihe ụmụaka ebidokwa akwụkwọ. Ịma nwaanyị ọma asị a na-eji ụtụtụ chụọ ewu ojii tupu chi ejie. O nwere ihe ndị oyibo na-akpọ proactive, igbochi ihe tupu ya eme. You prevent before it happen. Ama mme na wata ọ bụ ihe ndị steeti Bauchi mere. Ọ bụ ihe gọọmenti steeti Bauchi mere iji wee hapụ ịnụ akụkọ na ya emetụ n'obi, akụkọ na-ada somehow na ntị. Ka ọ dị nwaanyị ọma, ndị uwe ojii amachiela igbe egbe ọkụ knockout na steeti Imo nakwa na steeti Plateau. Gị bụ onye na-ege anyị ntị, onye steeti Imo, eji m n'aka na ị nụrụ ya nke ọma. O nwere nke m nụrụ ebe m bi na yard yesterday. Ihe m chere ikwu dị ugbu a. Ọ fọrọ ntakịrị m ama fence. Uche ke m nụrụ otu n'abalị, Uche n'abalị ihe ada boy Chineke ndị abịala. Ihe pụrụ m na ndị abịala. Obi eme fim maka na otu ojudo onwe m gashi na window onyo ya wụrụ na ụmụaka ama. Si can you imagine? Si can you imagine? Agagodara nga aga zụrụ m oge. Zụrụ m oge dotagodina n'isi akpa m. Very important. Otu ebe niile degayịrayịra ka unu bịa na-agba uduka ihe na-amafu ndị mmadụ obi. Ịma nwaanyị ọma ozugbo agbara nke ahụ agbara na ya adị m knockout na-agba. Ịma knockout ji agba 3 times. Kpawai nke agbara kpawai nsi something is wrong. Ma ga mepe gate nyo. Say, are you kidding me? Gaha na akpa ebe ndosara m oge m lekwa ma ọ dị ya. Maka na obodo anyị bụ Nigeria, o nwere ka o si wee dị ugbu a. Ịrahụ ụra ugbu a were anya abụọ mechie na-eje ụra, a ga-abịa nnọọ kuru gị ka eju. Ịhụtụla ebe a na-eku eju, otu a ka a ga-esi penwụrụ gị, otu a kuru gị tiga n'akpa. Na-enyo chọpụtazie na ọwa ụmụaka na-agba ihe asị. So biko ụlọ agbazila biko ka anyị marakwa, ka anyị mara mgbe nsogbu batara, anyị mara mgbe ndị a batara. Maka na ọ dị egwu. Ka ọ dị nwaanyị ọma, Orji-Uzor Kalu, former governor Abia State, apụtala kwuo na egburu mmadụ karịrị 30,000 over 30,000 people n'ihi ọchịchọ Nnamdi Kanu na-achọ ka e nwee Biafra. Na nke a tara isi mmadụ karịrị 30,000 people. Obi nga ahụ ya gaa n'ihu kwuo na ihe a na-eme ugbu a n'ọchịchị Tinubu na ọ bụ some politicians na-akpata ya. Na ọ na-abụ onwe ka oge ndọrọndọrọ ọchịchị election period si ruwe otu a. O wee ebe ị ga-ebido n'ụwa ụdịrị akụkọ dị otu a na ọ fọrọ ntakịrị 2027 eruo, o ihe na-akpata ya. Ọzọ dị ka ibe ya wee bụrụ na okwu ahụ Trump kwuru elele ihe yiyasịa ya. Na ozugbo Trump kwuru okwu ahụ, okpokpọrọ anyị ga n'ije enyere ya aka. Okwu Orji-Uzor Kalu na-ekwuhu na live TV n'ụbọchị gara aga adịghị. O kwuru ịlụkwu ogene ala. Ya mere okwu ya ka anyị ga-eleba anya n'ụtụtụ a. Okwu ahụ o kwuru na ọ bụ ụfọdụ ndị ndọrọndọrọ ọchịchị na-afụnwu ọkọ ndị ọkpa egbe bandits n'obodo anyị bụ Nigeria. Anyị wee na-ajụ gị sị, ome ọ dị n'okwu a Orji-Uzor Kalu mere gịnị kwuru? Ama m na-aghọta, wepụcha akwa sentiment
kedu ihe mere o ji abụ o nwere ala ka o si mee ka anyị nọ election oriwele ga-ehụ ya kpọpere killing here and there e declare ya mmadụ winner ebe niile ada gịnị jọọ were ama mme na agwata wepụgodo sentiment were uche gị reason ihe akwụkwọ na o mere n'oge Jonathan n'ọkwa ihe a mere Jonathan ji step ọda si mba otuma wuo otuma ọbara ịkwafu ya ka ya ji wayọ step ọda ọzọ dị ka ibe ya wee bụrụ ị mana kemgbe Trump kwuchara okwu a ọ bụ eziokwu na insecurity dị n'ala anyị mana ka ewu ọ tọpụziela ọgọdọ gbara ọtọ kedu ama mma nwere ihe uche gị na-agwa gị ya tọpụzi ọgọdọ gbara ọtọ nke bụ insecurity esizie n'isi mee gịnị malite rizie elu ọjị chike ugbu a ọ dị ego onye isi ala Bola Tinubu anabatala ka e were mmadụ dị 30,000 people n'ọrụ ndị uwe ojii ala anyị dịka ọ bịara wepụcha ndị uwe ojii na-eche ndị kacha mkpa VIP ndị VIP ndị a na-agba n'ụzọ ndị uwe ojii onye nke na-ere akpa garị n'ahịa ojii ha na-ego ya agaghị ojiri ala ego ya agagoro ndị uwe ojii mmadụ ata na-akwụgharị ya n'azụ ya ga-akpọrọ ha si ngwa ụzọ niile siren ya rụ ama ma ozu ya ka ebulataga ebe niile a na-etichi mmadụ ntị itighị isi ọ gụchala naanị mụ na Clara onye na-anaghị eji siren aga onye ọbụla jicha siren mana ka ọ dị onye isi ala sị hụrụ ndị uwe ojii ụnụ na-akpagharị na-enye ha shawama na-enye ha withdraw all of them bring them back they should go and fight insecurity ọ dị egwu amamhe na-aghọta onwezi ihe dị ka ndị uwe ojii si arị ndị dị mkpa na-achụgharị ha n'ọdụ na-achọrị ha n'ọdụ uche na-agụkarị security dị waka amamhe na-aghọta mana nwaanyị ọma ya bụ ihe akarịala ya bụ ihe akarịala ị ga-ahụ small boy just o nwetala ego akpa ego ya 7 policemen ya na-achụgharị ya na-esogharị ya abeg withdraw all of them biko Tinubu si withdraw all of them were kwenu 30,000 people n'ọrụ ndị they should go and fight insecurity ọrụ ha bụ ịdị na-esogharị ndị a n'azụ na-egbuchi mmadụ ntị akụkọ adakwara mma ntị sọ ha na-aghọta ya bụ ihe amamela aghọta ike ya gwara obodo Naijiria tọgbukwa onwe gị ọ dị Igbo mụrụ nze ma ma ọzọ ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akwụkwọ akụkọ Daily Post gezie ntị Popolio akpọọla oku ka eme mgba tọhapụ ya bụ ụmụ akwụkwọ na ndị nkụzi dị 315 bụ ndị atọrọ n'otu ụlọ akwụkwọ dị na steeti Niger bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị uwe ojii steeti Anambra etinyekwuo na ndị ọrụ nchekwa n'ụlọ akwụkwọ nakwa n'ụlọ ụka dị na ya bụ steeti Anambra onye isi ala Tinubu na ndị isi ọrụ nchekwa enwere n'ala anyị enweela ọgbakọ ime ụlọ taa hapụnụ Tinubu iwu o nyere gbasara iwezuga ndị ọrụ nchekwa na-enye ndị kacha dị mkpa n'ala anyị iwezuga ndị ọrụ nchekwa na-eche ndị kacha dị mkpa n'ala anyị nche ga-adịkwa ka okwu ọkpọrọ ka Shehu Sani kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu pati APC akụsuola Peter Obi maka okwu o kwuru na ntọhapụ atọhapụrụ Nnamdi Kanu ezighị ezi n'iwu na njichi ejichiri Nnamdi Kanu ezighị ezi n'iwu ọ bụ ndị ndọrọ ndọrọ ọchịchị kpatara ndị ọkpa egbe bandits n'ala anyị bụ Naịjirịa ụdịrị ihe a na-eme ugbu a n'oge ọchịchị Tinubu mekwara n'oge Jonathan ka AJUJU Kanu kwuru ndị obu egbe atọrọla ndị ọrụ ugbo ụmụ nwaanyị 12 12 female farmers na steeti Borno bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na agbagbuola ndị uwe ojii mmadụ 5 na steeti Bauchi ozu ha dọrọ merụọkwa ndị uwe ojii mmadụ 2 ahụ na nchebichi ndị ọkpa egbe bandit chebichiri ha n'ụzọ na steeti Bauchi
ịsụ ụmụaka amụrụ ọhụrụ mmiri kwa ụbọchị ọbụla nwere ike imebi akpụkpọ ahụ ha ka omee ejije Nollywood ama ama Butoke Makinwa kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akụkọ akụkọ Daily Post. Na ya bụ otu akụkọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na enweghị nchekwa Tinubu anaghị arahụ ụra ka Orji-Uzor Kalu kwuru. Uche Orji-Uzor Kalu na Tinubu bizi. Nwaanyị ngosilip ọkwa ihe dị ọkụkọ mmanya atụchawa onwe ya ọ na-arahụ ụra n'ụdị ole obodo adịghị mma ga-esi Tinubu arahụ ụra n'ogosilip na Orji-Uzor Kalu bịa na-arụtụ aka na this is the first time Tinubu na-abịa kansụl appointment o nwere n'ihi gịnị enweghị nchekwa na ọhụrụ mbụ na ọ ga-agawara ihe ọ gaji mana nke a na ọ bịa fit dimo ya fit si mba na onye ụlọ ya na-agba ọkụ anaghị achụ oke. ọ dị ego ihe dị ọkụkọ mma ya atụchawa onwe ya. Tinubu ọ na-arahụ ụra n'ụdị anyị nwa a na-achị achị anya ọrahụ n'ụra travel n'ụdị ole anya ọrahụ n'ụra ọ dị ego ka ọ dị omee ejije Nollywood ama ama Butoke Makinwa apụtala kwuo na ịsụ ụmụaka amụrụ ọhụrụ mmiri kwa ụbọchị na o nwere ike imebi akpụkpọ ahụ ha ịsa ha ị nwere ike saa ha nke a ga hapụke n'ụbọchị ọzọ mgbe ọzọ kwa gị saa ọ ihe nwaanyị a na-akọwa ọ ihe nwaanyị a na-eme gịnị na-akọwa mana ụmụ nwaanyị ugbu a ihe na-aka agbasaghị ha maka na a na-esigodi n'ime afọ mmiri nwa ọhụrụ bilichin. Ụfọdụ ụmụ nwaanyị na-esi n'ime afọ mmiri nwa amụrụ ọhụrụ bilichin mepụtawa ụwa amụpụtazie ya emezie ya nke wụ bilichin. Uche eziokwu na ihe na-ekwu mana sọpọtụ m na nwatakịrị na-aga asa ya ahụ kwa ụbọchị. Suppose bafa. Nke a bụ uche obi gị ọkwa makwa na uche bụ akpa onye ọbụla nya nke ya ka uche obi nke ya uche obi nke gị nwa o wee bere ndị obu egbe atọrọla ndị ọrụ ugbo ụmụ nwaanyị 12 female farmers na steeti Borno. Nke a kwa akụkọ ọzọ anyị kpụ n'ọnụ ugbu a. Uche a na-ekwu ọkwa ịhụ na ma ihe ndị a na-atọrọ ndị ọrụ ugbo na-ebute oke ụkọ nri n'ala anyị maka na ọhụrụ mbụ ndị a na-aga ọrụ ugbo rụọ harvest gasịrịrị were lọta mana ugbu a onye ga-aga maka na nke ndị ke gara aga a na-atọrọ ha ama m ịghọtara ụkọ nri na-adịzi. Ọ dị ego ike agwụla ka ọ dị nwaanyị ọma gbagbuola ndị uwe ojii mmadụ 5 na steeti Bauchi ozu ha dọrọ merụ ọkwa ndị uwe ojii abụọ ahụ na nchebichi ndị ọkpa egbe bandits chebichiri ha n'ụzọ na steeti Bauchi eme ha ambush tụtụrụ ha kpakpakpakpakpakpakpa mmadụ 5 n'ime ha gbim ozu ha adọrọ le ndị uwe ojii mmadụ abụọ merụọ onye ọ ga-adaela. Ọ dị ego ka ọ dị nwaanyị ọma otu pati APC ejirila ha ọnụ gwa Peter Obi ụwa ya na chi ya maka ịpụtakwuo na ntọhapụ njichi mkpọrọ apụtala atọrọ Nnamdi Kanu na ozi ya ezi na iwu. Otu pati APC asị ya mechie ọnụ Peter mechie ọnụ why you go talk like this? Okwu ikwuru adaba ya adaba okwu ikwuru ọ dị misleading ọ wee maghị ọha na eze ihu mechie ọnụ. Ka ọ dị nwaanyị ọma Shehu Sani apụtala gwa onye isi ala Tinubu n'okwu okwuru ọkwa okwu ọkpọrọ onye isi ala Tinubu kwuo okwu na ọ na-emezi ya mere Shehu Sani ji kwuo ihe okwu na ọ ga-abụkwa okwu gịnị ọkpọrọ okwu nwekwa ihe a ga-achọtakwa na ya. Okwu ahụ o kwuru na ya ele ndị VIP napụ ha ndị uwe ojii na-esogharị ha na nwekwa ihe a ga-ahụtakwa n'okwu a. Ike agwụla ka ọ dị ka anyị nyonyoke n'anya n'akụkọ akụkọ Punch. Gezie ntị ọ bụ nleghara anya eleghara agụmakwụkwọ n'ala anyị bụ ya kpatara enweghị nchekwa n'ala anyị ka Atiku kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Atiku ga-anọ n'ụbọchị taa bụ Mọnde kpọmkwem na steeti Adamawa gbara akwụkwọ kaadị gosiri na ọ bụrụla onye otu pati ADC. O nweghị mwakpo awakporo ụlọ ụka ECWA dị na steeti Gombe ka ndị uwe ojii kwuru. Ndị otu pati NNPP dị 774 bụ 774 awụbajuola n'otu pati APC na steeti Kano.
wụbawanụ nsogbu uche this party APC ọ na-ejukwa eju Ike maka agwụla. ihe wụbarala nga ha kwesịrị iju by now moto ụgbọ ha na-ejukwa eju ike agwụla mmadụ ka nkọ mmadụ ka dị nkụ ndị ka ga-esonyere mere gịnị kakwa nkọ 774 wom uche ọ kwetara ihe awụjugo otu agara inye appointment ọ ga-arazi ahụ inye appointment maka onye ka ị ga-enye ike ga-ahapụ ọ ga-ara n'ahụ ego too much ịma at a time o nwekwara mgbe ọ bụ n'obodo anyị bụ Naijiria otu pati PDP otu a ka ha kpojuchara otu a ka ndị mmadụ sikwa awụbanye ju otu a ka ndị mmadụ sikwa onye ka ị ga-enye onye ka ị ga-ahapụ ọ wụ oge otu pati APC ha rachawa ube ha eruola ube ha eruola Atiku ga-anọ n'ụbọchị taa bụ Mọnde kpọmkwem na steeti Adamawa gbara akwụkwọ kaadị gosiri na ọ bụrụla onye otu pati ADC ngwanụ uche ọ gbarazie kaadị na ahịa ọ wụrụla ahịa kamisa ga-enyezi ya akwụkwọ tiketi ịma kemgbe esi Atiku agaghị ga mee gịnị gbara akwụkwọ ime nwere mgbe ihe ahụ bịa na-eme ya bịa pọs ọsọ ọ mabeghị ka ya chekigodo ka ya kalkuleti am plọs ọha ngere ha nga mgbe ahụ mana na uche ọ kaala obi si ihe na-eme na ya mee na ya na-aga ịgbarazi akwụkwọ tiketi ya iwuzi efu memba ndị ADC that means tiketi sure n'ihi ya n'oge na-adịghị anya ya bụ akụkọ ga-abịa selite isi na Atiku aghọọla full memba ndị ADC ya hịọtụwa ya ma egene ya hịọtụwa o wee bụrụ ya ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akwụkwọ akụkọ The Statesman gezie ntị EEDC na-achọ ịpịnye ọkụ latrik ndị mmadụ n'ebe o buru ibu iji gba ụkwụ megide ọkụ latrik gọọmenti steeti Imo na-arụ bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman na ya bụ otu akpụkpọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụzọ dị mma agbapụla ya ọsọ ịrụzigharị okporo ụzọ Port Harcourt Secretariat Roads nwanga akpọtara inyere ezinụlọ aka ezuo n'obere nwatakịrị nwaanyị dị naanị afọ 3 ree ya na Calabar ebe ka ọ dị ndị uwe ojii azọpụtala obere nwatakịrị a o rere ụlọ ikpe ukwu ala anyị bụ Federal High Court dị n'Abuja apụtala kwuo na ọ bụ okpokpo asị bụ akụkọ ahụ a na-ebugharị na a na-ama amụma igbu ọkaikpe ziri ezi James Omotosho onye bụkwa nke aga no be small story na so the story just dey fly up and down Omotosho na achọrọ igbu ya bụ nwa amadi mana ka ọ dị ụlọikpe Federal High Court apụtala kwuo na nke a bụ gịnị asị uche nwanga n'elu nga nwanga na-aga ka nnelekwanụ m anya nwanga ele nwa onye asị ya bịa ndekọta lezie nwa onye dị otu a lee ya nwoke dị afọ 3 ree ya na Calabar ree ya uche lekwanụ m anya tangodo na ndị uwe ojii erescuela this baby ọ dị egwu ka ọ dị Igbo mụrụ nze mama ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma pacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi unu manụ ka anyị si eme ya anyị ga-abịa nnọọ lebazie ya anya bụ isiokwu agbadoro ụkwụ na okwu ahụ Orji-Uzor Kalu mere gịnị kwuru bụ onye pụtara nnọọ n'ikwu na ọ bụ ụfọdụ ndị ndọrọ ndọrọ ọchịchị e nwere n'ala anyị bụ Naijiria bụ ha nwa na-afụnwu ọkụ ndị ọkpa egbe bandits n'obodo anyị bụ Naijiria anyị wee na-ajụ gị sị ome ọ dị na nke a nọrọ ebe ahụ agagharịkpala agagharị Echo FM. Echo FM 100.7 The Fresh News People. Welcome to Aragon, the home of complete elegance and luxury in your bathroom and kitchen finishing. Aragon is your sure plug for housing luxury and branded products, from Gebre toilet seats and wash hand basin cabinets of assorted types to Hans Grohe shower heads, shower roses and mixers, and Jaguar tastefully styled toilet seats and mixers. That's not all. We stock the best quality in Ariston water heaters, both electrical and solar powered, of all sizes for domestic and industrial uses, and exotic bathtubs. Not forgetting our Spanish and Italian tiles, which come in all exquisite colors, textures, and shapes. Step it up with our Legrand switches, sockets, distribution boxes, and more. The future is here at Aragon, your one-stop luxury shop for your building's finishing, the first east of the Niger. Visit our showroom at number 80 Weatherall Road, Owerri, or call 0803-3456-249. Aragon, for your bathroom and kitchen solutions. Santa Fest is here again.
Mixed by Ice Events brings you Santa Fest 2025, the celebration you have all been waiting for. This year promises to be super great and magical. On Saturday, the 13th of December 2025 at FSP Park, Mbari, from 1 o'clock in the afternoon, the gates will open to a world of excitement. Imagine the laughter of children as they enjoy face painting, the giant slide, thrilling quizzes, mouth-watering food and drinks, surprise gifts, games, raffle draws, and of course, a special visit to Santa Claus himself. Registration has begun. Secure your children's slots now at 10,000 naira with an early bird rate of 8,000 naira if you book before Sunday, 30th of November 2025. The dress code is SMART. For booking and inquiries, call or WhatsApp 0806 426 7771. 0806 426 7771. Santa Fest 2025. Christmas made magical for your children. Akintola AC, na the place for your car, condenser, compressor, Akintola Dedia, Akintola Dedia. Whether rainy season or dry season, na Akintola AC we know. For standard car AC, call Akintola AC for your car condenser, compressor, evaporator, motor gas oil. No problems in your car parking space. In Akintola workshop, solid engineers plenty, Akintola go service your old AC. Still send you won't give you. Yes, you want see Akintola AC today, their head office still the new market. By Sonic Fast Food, right inside Bata House, Owerri, Imo State. Akintola AC Workshop, the first inland road after Benzi Hot House, Katie Suits. The next car AC workshop, na Akintola AC get am. Call Akintola AC to book for your own AC car services store. 08036 756988. 08036 756988. Akintola AC, in God we trust. Condenser, compressor, Akintola Dedia, Akintola Dedia. Jubilee Christian Center, don't come again with the big one, Hour of Mercy, with the team Undeniable Testimonies, featuring salvation from sin, healing, deliverance, praise, worship, prophetic prayers, free transportation. Obonge celebrity men of God, them will stand on his standby. Minister Onyedikachi Uchi Eke, Apostle Ndubuisi M. Waneri from Uganda, Ambassador Sonny Jesus, KC Voice, host Pastor Udoka Oka. The first 500 people them will not get to be them. Go to my home with a chop food palliative. Free medical ego deal. The date now 3rd of December. Go reach 5th of December 2025. Wednesday to Thursday. The time 4 p.m. Go reach 9 p.m. daily. Friday night 6 p.m. The venue Grasshopper International Stadium. Dananyam Wedra Road Owerri. Sunday December 7th. Na Thanksgiving and anointing service. The venue Jubilee Christian Center along Umodum Gary Road, Rochas Roundabout, Owerri, Imo State. Make a green 070 3096 6545 080 3947 8745. Jubilee Christian Center. Come, make you see, say, Baba God there. It do good. Where? Echo FM. Watchman Catholic Charismatic Renewal Movement, Owerri Archdiocese brings to you again Owerri City-wide Crusade with the theme, That Man of Calvary. Have you heard about the Man of Calvary? Who he is and what he can do? It is another season of experiencing him soul to soul and face to face. You might have heard about the man who takes away sins, that man who provides, who makes a man different from another, who breaks the yoke, who sets the captive free. He is no other than that great Man of Calvary. Come to Owerri City-wide Crusade and experience him. Date is on Thursday, 27th November through to Sunday, 30th November 2025. Venue, Owerri City School, opposite Dananyam Stadium, along Wedra Road, Owerri, Imo State. Time is 5 p.m. daily. You can also join us all in our viewing centers across Owerri Diocese or join us on Facebook and YouTube via WCCRM Owerri Diocese. For more inquiries, call 0803-618-1818 or 0803-747-8303. Come and feel the touch of that great Man of Calvary. Hello, Mr. Francis. I've been feeling off lately. I need answers and I can't take it anymore. Introducing Jumvon Medical Laboratory. Are you looking for an accurate and reliable medical laboratory? Look no further. Juvon
Junvon Lab is your one-stop destination for all your diagnostic needs. With state-of-the-art equipment and expert professionals, we provide precise and timely results to help you take control of your health. Our services include all laboratory tests, 4D ultrasound scan, digital X-ray, CT scan, health check and wellness evaluation, ECG and EEG. We also send soft copy and online laboratory results. Our home service procedure is second to none. Book your appointment or visit us today and experience the difference. We are located at number 7 Junvon Close, behind Federal Road Safety, Ogbako, Owerri Onitsha Road, Imo State. You can call the following number for more inquiries: 0810-1566-324. Junvon Medical Laboratory. Accurate results for a healthier you. Igbo ọja ahịa ka egbuwekwala o. Anyị gwara onye si anya ga-abịa malite n'aha mefule A Matter of Identity n'afọ 1979 ruo na ọgụ eri mba We Shall Survive nke afọ 2019. N'afọ a His Excellency, Distinguished Senator Hope Uzodimma CON GSSRS na-akpọku ndị Igbo na ndị enyi ha na nkụzi ahịajọkụ nke afọ 2025 nke isiokwu ya pụtara n'Igbo ọdịnihu nke okwu akụnụba ndị Igbo n'ọnọdụ nsogbu nke enweghị nchekwa. Ka anyị tụgharịa n'okwu egwu nke onye ga-akụzi ya bụ the Most Reverend Professor Godfrey Gwebike Ona, Bishop nke ụka Catholic Diocese Nsụka. Onye isi oche ga-abụ Prọfesọ Anya O Anya, onye nkụzi ahịajọkụ nke afọ 1982. Ebe nna nke ụbọchị ahụ ga-abụ His Royal Majesty Igwe Alfred Nnemeka Achebe CFR. Ndị nnukwute ọbịa pụrụ iche ga-abụ General Ike Nwachukwu lara ezumike nke ọrụ, onye bụburu gọvanọ Imo Steeti, Senetọ Azụta Mbata, President General Ọhaneze ndị Igbo gbaa gburugburu. Nkụzi ahịajọkụ nke afọ a ga-akpọtụ na Fraịde kwọ abalị 28 nke ọnwa Nọvemba 2025 na ahịajọkụ Convention Center New Owerri n'elekere nke ụtụtụ. Echefukwala ọnụgo otu nke bụ ụzọ na Tọzdee afọ abalị 27 na ahịajọkụ Convention Center n'elekere nke ụtụtụ. Ngosipụta ọrụ nka na eserese ga-adịkwa n'otu ụbọchị ahụ na ahịajọkụ Convention Center. Onye isi lọbịa bụ aka na-achị steeti Imo bụ onye ịkwalite omenala Igbo na-amasị na-asị nnọọ. Honorable Henry Nwawụba, nnukwu ode akwụkwọ nke otu kọmishọn ụlọ nzukọ etiti na-ahụ maka ọba akwụkwọ, kwadoro ozi a. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. Oh yes, so Papa God, now your handwork. Come Sunday, November 30th, all roads will lead to Obako on the Road Expressway for the grand opening of Buffeted Palace. Buffeted Palace, everything you want is inside. We have exquisite rooms for you to sleep like a king. New Charachara swimming pool bar for your relaxation. VIP bar day in case you want Buga small. A very big open place for all your events like wedding reception, barbecue, shawarma, different types of grills, including tattoos and mutos. We have lined up entertainment for your pleasure. Pentagon Mass Choir Administration, Gorilla Performance, a physical and cultural dance troupe, Mr. PG Ta, Me Best Conga, International DJ Lingo, MC Blaze, and many comedians for your delight. Mark your calendar, Sunday 30th November. Come with your family and friends to Buffeted Palace along Onitsha Road Expressway, opposite Obako Junction. Time 4 p.m. and Yebuliela, Barabiawa Obako on 30th November. Makanosu Brile, Buffeted Palace. Your satisfaction is our priority. Be there. Are you tired of searching from market to market, shop to shop, looking for the right parts? Don't waste your time searching. Pamtech Auto Parts gives you the right parts at the right price with fast delivery. No stress, no delay. Whether it's for repair, servicing, or an upgrade, we have genuine parts for your car, engine parts, brake parts, batteries, accessories, and more. With Pamtech, you are guaranteed quality, affordability, with fast, hassle-free delivery. Do you need original car parts? Call us today on 0903 234 6783. Or visit us at Plot CR17, Housing Area T, Port Harcourt Road, behind APAMS, New Owerri, Owerri, Imo State. Pamtech Auto Parts, keeping your car on the road and stress-free.
Echo FM. AJUJU ka njebe ọ bụzikwa ụwa Naịjirịa ya ga-enu na Naịjirịa gbagharagara ọkwazikwa ụwa Naịjirịa ya ka mmegbu ji wegarịa n'obodo ọ bụzikwa ụwa Naịjirịa ya ga-eji nwe ndị igwe na ndị egbe ọkwazikwa ụwa Naịjirịa ụmụ mmadụ ji aka afụfụ ọ bụzikwa ụwa Naịjirịa ya ga ụmụ ụwa bara ji wee gwụrụ ọgụ a na-agakwa na-agakwa ma a na-agarubeghị ebe a na-agala egile ije ka bụkwa ọgịga nwene ka ọ dị Igbo mụrụ nze ma ma ọzọ anyị alọghachiela mana tupu anyị eleba ya anya bụ isiokwu nkịta anyị chọrọ iji ohere a kelee ndị obodo Ụmụnkwọ dị na kansụl ime obodo isi ala mba nọ nke steeti Imo bụ ebe oje zuru obodo dara anyị echefubeghị ikele ụlọ anyị echefughị ama m na aghọta anyị gba ụlọ eziokwu ndị a mere ihe tụrụ anyị n'anya ị hụrụ obodo Orodo ị hụrụ obodo Ụmụnkwọ ndị a na Ụmụgoma ndị ọzọ gbalịkwara yes they tried mana ihe anyị hụrụ n'obodo Ụmụnkwọ dị ka anyị gara oje zuru obodo ebelebe egboro ọ dị ka ebe mụ na Clara na-agba akwụkwọ na so you just be ọ dịzi nnọọ ka anyị gara ịlụ nwaanyị eziokwu if you see event canopy here and there everywhere see Chineke see people pull out many things oge na-adịghị anya ndị media anyị ga-ewepụtara gị ya na ọdọ nzirịta ozi Facebook anyị ka ị nwee ike mee gene kirie ya amamina wọta ndị Ụmụnkwọ ụlọ nwaka o wee bụrụ ya ọ dị Igbo mụrụ nze ma ọzọ na-abịa ịbịa gbuwe oge ọbụla ka anyị gbapụ ya ọsọ ka ọ dị Orji-Uzor Kalu aka chịbụrụ steeti Abịa apụtala kwuo na ọ bụ ụfọdụ ndị ndọrọ ndọrọ ọchịchị politicians ha nwa na-akwado ndị ọkpa egbe bandit n'ihe a ka ụfọdụ ndị politicians a mekwara n'oge ọchịchị Jonathan ka ọ dịkwanụ ha amalitela ya n'oge ọchịchị Tinubu anyị wee na-ajụ gị ome ọ dị n'okwu a Orji-Uzor Kalu kwuru o nwere ihe ị ghọtara na ya ọ bụ eziokwu ka ọ bụ asị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014 maọbụ gị gaa na Facebook anyị zibatara anyị ozi n'ụtụtụ a anyị garuo na Facebook chọọ Echo FM ISIOKWU gị kliki ịkpam nwee ike kiriwe anyị live ebe ahụ o nwekwara new Facebook page ọhụrụ anyị na ebe ahụ kliki link ya folowakwa anyị n'oge na-adịghị anyị ebe ahụ ka anyị ga-anọ stream wa live kpọbata tinye ọnụ n'okwu ị bọọla chi Uche nwa God ịbọọla okwu o kwuru bụ Orji-Uzor Kalu o menụ na ya ọ kọwakwana ọchịchị ndị nke ọzọ gafara aga enwekwara udiri iherekpa abịakwa n'ọtụtụ ya na Tinubu ya n'okpogbo ọrụkwa the same thing mgbe ya gba naanị ihe a ga n'ime nụ ọwụ kọma kọsama ọwụ nke obi ya ga naanị ya gbalụ federal gọọmenti ọnụ n'okpuru ya ihe kwesịrị imeli igbochi ndị politicians ịnọ na-enyere ndị ọgba igbo aka ha na-etitọpụ ndị mmadụ aha ji mbazi eji egbu ya ya sọjeti anụ ya gba naanị ihe ihe a ga-eme ọrụ ndị politishan pọtụra amrọbat nyega mma ego akọcha anya ya enjanga ya na naanị solushon udogere ya gaziere gị nọ na Facebook anyị ozi akarịala na nke a si n'aka Pedro Viva ha ọsọ Orji-Uzor Kalu ya mara ndị ndọrọ ndọrọ ọchịchị ya kpọọ ha ekeji ụba na-echere m ọsọ ụtụtụ ọma sekọnd chief Imo na ntima gị ọsị ịchị ọchị gbuola onwe ya ọ gaghị akwụsị nwe ịchị ọchị ebe ọ nọ ọsọ anyị dị too much ọsọ ọgụ uche m nwere kene swimi na surprise ya Clara na esmas na mbiko kene
ya gaziere gị nọ Injinia Collins Nwachukwu osi uche ugboro ole ka m kpọrọ gị na nha Clara aka mkpọsi dị na-edisiv ya na m na-abịa hụghị na oteke ya na-ekpachapụ ha anya ị ga-abịa snatch ya from me and that's on period iji ego maka onye nwụọ ime na nkwagharịsa baumi anyị abụ n'ozi gị n'ụtụtụ a mmadụ Chisom Peter ọsọ ụtụtụ ọma ndị Eko FM ya gazie Martins Okere ọsọ ụtụtụ ọma my beautiful couples on radio I'll say happy new week to you all ya gaziere gị no Ibolachi Uche nwa God ya gazie Clara nwaanyị ọcha ndewo Ibolachi onye eze ya gaziere gị King David nnọrọ ụmụnne horodo Uche nwa God ihe ahụ Orji-Uzor Kalu kwuru bụ eziokwu okay maka ọ bụrụ na ndị isi okwu politicians anyị nwere na Naịjirịa ọ bụrụ na aka ha nọ na insurgency nọ na Naịjirịa ọ ga-akwụsị okay ọ ha ga-atọpụta atụmatụ otu ọ ga-esi akwụsị mana ebe ọ bụ na ha ka ha kosi ọ gaghị akwụsị ọ ya mekwere na ha chọrọ ka Trump na Amerịka bata ọzọ ama ha ama na ndị ahụ bata na aka ha ga na ya na a ga-egbupụ ya so ihe mere ha ji ha ekwe Trump batata aka ha na ya ọ ya kpọrọkwana ọ ga-ara ezigbo ahụ ihe akwụsị ọ ga-echi ezigbo ike ihe akwụsị ma ọ bụrụ na aka ha nọ ya ọ ga-akwụsị akwụsị ya gaziere gị n'onye eze ọ bụzikwa nwa Naịjirịa ya ga-afụ ụmụ ụwa bara ji wee nwụrụ ọgụ ọ kwọzikwa nwa Naịjirịa ya ga igbu mmadụ ji wee garịa n'obodo my country people please I want to ask is this the Nigeria they promised us upon the bad economy we still dey pay the tax with the current condition they insist on robbing us ọ dị ego nke a bụ ajụjụ anyị na-ajụ ike agwụla ka ọ dị anyị ahụ n'ozi gị na Facebook anyị Cliff David Nnamdi Egbu okporo isi ụmụ Njire tezibata ozi gị so ụtụtụ ọma Uche Clever Ọnụọha na Clara nwoke ọcha na ya bụrụ na Orji-Uzor Kalu ihe ọ na-ekwu o doro ya anya ya kpọọ aha ha na anyị anụ n'ụdịrị akụkọ a countless times o nwekwana onye na-apụtakpa aha ndị a na o ji n'aka na Orji-Uzor Kalu osoghị ha ọ sị ndị ọjọọ na Chineke ga-akpọcha ha ọkụ n'otu n'otu ọ na enwe great day Uchenna na Clara ya gaziere gị no Cliff David Nnamdi Egbu okporo Ibolachi Uchenna Clever nwa Ọnụọha ya gazie Clara n'otu ime n'ọtụtụ azị m mmụọ chief akụbere nọ fún bisi ewe nchala olu ya lema agwa gị 7th of December mmiri ahụ Clara ụjọ atụzina gị ma Uche na-akpọ gị gwe mmiri agbakpọzi ga gwede mmiri onye gwara gị 7th of this ọ gị nwa na-etinye ka ọmụnwa na-etinye na yomoni 21st ka m gwakwara ya kwụsị ịdị na-amaghịrị Clara ihu 21st gaghị adịla too much ebe Clara dị emele ịhụ Orji-Uzor Kalu ihe ọ na-ekwu ugbo na oge anyị nwere ihe ndị a ha mara ndị na-sponsọ insecurity na Nigeria ha kpọsịa ha anyị mara ndị na-emekwa ihe ọgwa ha nwa Orji-Uzor Kalu si ya udo dịrị gị ya gazie Ibolachi abụọla m Ọgụuche ụtụtụ ọma Aunty Clara ndewo Orji-Uzor Kalu anaghị gbuo ọhị menwefe ọhụ mere Jonathan agakwa ime onye ke emewebedile gbuo ụtụtụ ịkpụwada aha ma ọ wụọ ya na-eme ihe dị aha ọ dị ka onye ka onye gaziere gị ọ sụọla asụsụ bekee ụlọ kwa ya wee bụrụ ya anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a Comrade Don Padek Chidozie Nwosu isi ụmụọkanne ọha ji isi ụmụọkanne bụ the most peaceful community enwere na steeti Imo ọsọ ụtụtụ ọma Eko FM the clearest voice n'ihe eji eziokwu eme Orji-Uzor Kalu na ọ bụ otu onye ndọrọndọrọ ọchịchị ala Igbo ihere ya na-emege na ọ bụ onye oti mkpu ma bụrụkwa onye ji agba n'azụ erefu ụmụnne ya n'ọnọdụ ka ọzọ aha ọma n'ebe ndị Fulani na ọchịchị etiti dị ọ sị n'oge na-adịghị anya hụrụ ndị Igbo ha ga-ebido lụsowe ndị ndọrọndọrọ ọchịchị a ọgụ ọ sị shame on Orji-Uzor Kalu nke a bụ uchere obi gị ya gazie Ibolachi
ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Ya gazie. Mana m otu ụzọ Kalu shepu n'uche ha emezuola. Atụọla Nnamdi life imprisonment. Ọ nwere ihe ọ ga-ekwu ugbu a na ndị Igbo anyị abịaghị ya n'ihe ọgwụgwụ. Because one of the support anyị nwere n'ala Igbo. Ya ga-aga tụmiri ala ya sọbụ n'ọfụ n'anyị. Ya sọbụ taa oge ji anya mmiri ayọ. Ọkwa ya nwe onye chọrọ ndị Igbo iwu prezident. Orubata ọnụ ha. Mgbe ọ rute ọnụ ya ka ọ ga-awụ ya, maa ka anya ga-ehu ya. Ya kwuru anyị amara na onye ọnwụ ọ rịrị ka Nnamdi Kalu ejele prizin ya wụ onye ga-ewekwuchite ọnụ ndị Igbo. Onwe ihe anyị ji okwu ya na ya ga-aje dunye ala ya jee n'obodo ọchị 68 years ya jele onye tike kemgbe 2 years chenjis n'ebe ahụ na ya jọsụzo Naijiria wuo oshi zọbịa steeti oshi ya ga-aga dunye ala ya tọdo okwu n'ala Igbo again ya nụrụ ọbụja ebe ahụ chịwa bọsụ ga ndewo ya gazie. Uche bụ akpa onye ọbụla nya nke ya. Ọ bụ eziokwu na aha m bụ Uche, mana ị hụrụ n'ụtụtụ onweghị onye ga-anya m maka na ana m anya aja arụ nwune. Anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a bụrụ onye kachi AM isi fakala dị na kansụl ime obodo mba itoolu zibata ozi gị isi ụtụtụ ọma my beautiful couple na ọjụ ụzọ ka na ọ bụ mmebe onye ala Igbo na biko anyị nyere ya aka gba ọchịchị etiti na onwe ya ụzọ gwa gọọmenti na onwe ya ụzọ eji aga obodo ya bụ fakala ya gazie gaa n'ihu Clara. Ebe ọ na-arị onye ka onye ahụ na-ekwulaga kasị n'aka Obi Samuel Chiemeka ọ sị Sinetọ Orji-Uzor Kalu na ọ bụ onye eye service na mmiri ga-ama ya. Mmiri oriole afọdụ ịma ebe ọla chi ye. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma Uche na Clara. Ndewo. Nwa nke mmadụ. Okay. Son of man, gbapụ ya ọsọ nọ. Okay. Onye a nwoke a na-akpọ Orji-Uzor. Abụ m onye vileji ya. Okay. Onye ọjọọ. Abụ m onye Igbere Bende local gọọmenti. Orji-Uzor abụ ezigbo mmadụ. Chere kene o chere. O nwere ihe m na-anaghị aghọtacha n'ọsịsa unu na-enye m n'ụtụtụ a. Anyị ọ na-ekwu okwu profaịlụ Orji-Uzor Kalu ka anyị ọ na-ekwu okwu ihe o kwuru. Anyị na-eleba anya n'ụtụtụ a. Okwu o kwuru na ọ bụ ndị ndọrọ ndọrọ ọchịchị, ụfọdụ ndị ndọrọ ndọrọ ọchịchị na-afụnwu ọkụ ndị ọkpa egbe bandits n'obodo anyị bụ Naijiria ka ọ dị ugbu a. Ọ bụ eziokwu ka ọ bụ asị? Ọ bụ eziokwu bikọs ọ ha nwere na. Yes, ọ ha nwere o so n'ime ya na. Okay. Allegedly ọkwa ya? Ihe niile unu APC bụ ndị terọrist. Ya gaziere gị nọ. Nke a bụ uchere obi gị allegedly ma ọ bụrụ ndị na-asụ ngere ka ọ dị ka ịgbapụkwa ya ọsọ ịnara ọkpụkpọ oku. Ị bọọla chi ye. Ezigbo mmadụ olu ya na-anụ ụda n'igbo okwu. Nwana ya eze na-ata njaba. Melo. Ya gazie. Makwara go. Nwa na-ayọ esi na-ata njaba. Uche ga-anọ m onye mmadụ n'ụwa a mere na ọkwa ọchịchị mere onwe gị ụwa aka gị ọtọ. Ịkwụ ala aka gị ọtọ ka anyị aga enwe nsogbu ọbụla a ga-enweta n'ebe ị nọ. Ihe mere nwanne anyị nwoke Orji-Uzor Kalu ji gwuru ohu ndị ọka mma awụ n'ihi na aka ya adịghị ọcha. Aka ya adịghị ọcha ị na-ekwuzi ka a hapụ inyokwu ya n'ihi na emeghị ike ọkụkọ a ga-ahụrịrị otu ihe ma nke ọzọ ị na-agbagharịrị ala n'ukpuru ya wụ ihe aka ya adịghị ọcha n'ihi na ikwuru n'eziokwu ma aka na-edere ọcha mana eme elu ma ha na nwunye ga echọta gị dịka Peter Obi ide ị ga-ahụ ihe dị ọcha gị si ọ dị otu okwu nke o kwuru na aka ndị nchekwa n'obodo anyị taa na aka ndị ndọrọndọrọ ọchịchị dị ya n'ime ya gbanwe eziokwu ya gbasokwa n'ime ndị ndọrọndọrọ ọchịchị ahụ ka ya onwe esokwa n'ime ya n'ihi na ihe eme n'obodo anyị taa ndị ndọrọndọrọ ọchịchị niile enwebeghị apụta mkpọkwu okwu katọọ ya ihe na-awụ adakwa okwu ụta ga-esi enye ego na-ana ego aga akpa azụ mmadụ na-anwụsị ọla na-achọ ịgwa ha na enweghị nchekwa ọwụzọtụ maka ụmụ ogbenye ọ maka anyị niile otu ụbọchị ya gara gị ọ gadara nwanne gị na nyere nne gị agapụka nwa na ya eze na-ata nji abalị nanụ ya gazie
ya gaziere gị n'ọnwa na-aya eze na-ata njaba anya ahụ n'ozi gị n'ụtụtụ a ya gazie ọsọ ụtụtụ ọma the best radio presenters ya gaziere gị n'ọsọ na o kwenyere n'ihe ahụ Orji-Uzor Kalu kwuru maka na ọ gwụchala nwaanyị na-ere ogiri ma iji anya kpọrọ na ọ sị na dem ya gazie isi Paris bata ozi gị gaa n'ihu Clara na nke a si n'aka Juliet Ụzọma ọsọ ụtụtụ ọma Uchenna na Clara ọ sị ka m gwa gị nke wee eziokwu kwụ ọtọ ka pensụl na ịhụrụ ndị ndọrọndọrọ ọchịchị ha ma ndị na-eme ihe a meganụ ọkpọnkwụ akwụga n'ala anyị na ndị ndọrọndọrọ ọchịchị macha Okwu Orji-Uzor Kalu kwuru n'ọkwụ ọtọ ka pensụl n'eziokwu dị ya n'ime na ghọta na ha ma onwe ha and that is on period. o wee bụrụ ya ka ọ dị anya ahụ na nke gị real life Everest ọsọ ụtụtụ ọma Uchenna Clever beautiful nwada Clara matched couple on radio ya gazie ọsọ Orji-Uzor Kalu onweghị ihe ọma oge enyenwu ndị Naijiria na ndị Igbo ọzọ n'ihi ya ji nọdụ ala ụka aha gị mmadụ abụchi isi World Bank zibata ozi gị otu oku kpọọ ka echekọlọta ya ịbọọla chie ị ga-agbalị kpọghachie ọ n'ebe ahụ Uchenna Clara ndewo lọvụ nwaka eze gbapụ ya ọsị nọ nnụ ga mmemme ama ụcha nga live otu a gaa n'ihu ihe Orji-Uzor Kalu kwuwe eziokwu bete ọwụ dia group na-eme ha kwuwe eziokwu bete ozugbo nwere nne na-eme ya ịghọtara ọtụlụ onwe nna bodo ya kpọrọ aha ndị na sọmba grupu so ya gwa anyị nwa ndị a na sọmba grupu ya gwa ụlọ gwa anyị gị mara na otu n'ime ndị na sọsọ mba niile lọba nwoke zụwa ha ndewo ya gazie anyị ahụ n'ozi gị Malaysia Motors isi polisi bata ozi gị ọsọ ụtụtụ ọma Ọchịman na Clara na Ọchịman where is the lie n'ihe anyị hụrụ Orji-Uzor Kalu kwuru na pure truth ka ọ wụ anyị ahụ na nke gị Jafet Nuhu ọsọ Uche na Clara kemgbe amalite abịara nwee APC n'obodo anyị abụ Naijiria anyị esi na faya anyị na frying pan enyewazi anyị ka azụ ọwa eziokwu gị na-achị onye o kwuru mmanụ ọwa eziokwu na-atụrụ Chineke na-atụrụ uche ahụ akwụrụla anyị ọkụ anya ahụ si ede anya gị na-arahụ nrụcha gị mepe otu anya eziokwu maka adị ama obere ihe obi emere ndị mmadụ fiọm ị zụrụkwala mma okeke aghọta maka nchekwa gị ọ dị mkpa ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm ijigo ohere nabata ndị ọbịa anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị Echo FM 100.7 The Fresh News People.